chief Mbano. oh eleke No tere. apụtakwara m Ke fokla lo nwe gote. na anwara m anwụ anwara m anwụ lete E nwo na nwo. Mbano di sika. Biko machine go no nda bitere la kwọpụ mebe anya aga. onye nkwesị anwara m anwụ mechana m na mekanik kemgbe abụla ole na mechana ke gbole m ego Odo ahụ. O machine go da kalika. ike agwara m mazị nye m na n'ugbe Ebe. Eyi na ga mi heke. Akwa otu week mechanic otu week otu mechanic ya. Ebe. ya nwanya ịrọshịra kwara otu ị gaje ebe Ona ma ga tata mi aga je Malaysia so mgba maga Malaysia enwere enyi m nwoke mege ihe taa. Malaysia kwa Anya nsa mi ji machine go kwọpụ m. Ama m so machine ga agha asa ahụ na. Bọọla machine go asa ga machine ke ogbutola ga egbuo. Ha ga-egbu gị igbe kwata machine drone. onye kpọkwara ga agaje Malaysia Ọtọnye kpọ maga Malaysia wara na agbanwe. Malaysia ebuka ọba. tara m akụ George ya George ahụ ndị isi ya George. George awụrụ kwata na-ejeje. Ezigbote George. George ka igwe ya kwa na ebuka eze elu. Eze olu. Ọwụ ya nyema IV. You can have invitation. You want to go down what idea? Onye na invitation. Say me maybe I Malaysia. Ebe ka m tere igwe magoko na mmeso mgba ma Malaysia gaga. ndị bịawa Malaysia ka Aga jam ta obet dey ya. that is o were gị Ibi hotel eso. hotel Ego tem. hotel were gaje Malaysia Ari mara. oh Tineke kpọkwa bụ kinas mo tem. Wara na agbanwe. Ego tem di. ele be gaje kwa airport ka airport Aga jam import. Aga jam n'ime nne ngo. Ha zuru shi mechanic shi n'ezunu pọ. oh Zamozam you want the happiness in the na mbiri I downgrade when some rem pokere machine go machine no asa we bupo nwam ye dange kwere ndom bodiro draji jubukwe no kama lo mapia anya ngona kai edo mwere ebe baga ịgara gaso second hand machine go go ta afọ busego ka nga na afọ olubu okute ihe na mechanic ari awa ige ja akpata ego ino na mechanic ihu ọnụ gwa m ya ngafukwe tabi ko gre ma na gara ta otem ari mara mara ngo boy ka m no ngbago di blood no ni me eji akpọ ma aji shi otum lo nyega amma hello Ikweto ele bi no machine go ri mma ha sa machine go ri mma ikwapum ebi kwamaga agaje Malaysia ebuka nwune m nwoke ka ọba ebuka George Yakin George ta akwa no birthday ya ọha niile ihe ha ka nga ịhụrụ agba ọkpụrụkpọ n'ala Imo steeti mana ala Anambra o mana Enugu mana Abịa ihe ka o siri steeti ọla ọ bara ya họsịrị ndị gburu ọkpụrụkpọ ndị nwere nne ndị nwere sọnde m sote họsịrị anyị sa anyị wujila ga n'ụgbọ bịawa onye m ji sa na m iwere meshin gị gị kwọpụkwa na onye nze gị ihe gị nọ na gị kurute ogbede ebe aga dị Malaysia abaga gị kurute ukuru Malaysia emeshin garị dị mma ngwanụ nsogbu anọdụ otu klen n'ọta ụmụ amụsị niile mechin ụlọ agha asa otu kle taa ka onye adịdị mma ọ bụda anya ọkụrụ ihe ka ha na jem ihe ma chukwu ma ejiri ụkwụ gaba ebe Ebuka mere ihe taa si ya happy birthday ma ụnụ kpọọ mbaska Ebuka ọ ga-eji ala na-eme ihe m nọrọ nga ọwara na-agba m ọnwa ọhụrụ ụnyaahụ Chineke echiri ote ke ya amụọ ya ote ya wụmata n'ime ụwa jam bụrụ ihu nyere ezinụlọ nne na-arụ ajọ ọrụ ebube ngobede eri nkọta su ihe o ji eso onye akwụkwọ ya ga-eri ya ga-anya anya ya agbọ m gagodo mgbe agụbe enwe ihe mem ya ha nụ bedde na awụdụ bedde a ga-akụrụ m n'akụ meshin niile nọ n'ala na-asị ya asa kama m ụkwụ eji ụkwụ baga Promised Land ụmụ Israel eji ha ụkwụ si ote si Ijipt gafee bamaga na Israelite m hụrụ ụkwụ ote bamaga n'ala Israelite wara na agbọ mụ na meshin go mebiri emebi ọ dị mma nwere ike ịkwapụta na agaghị Malaysia kwapụta onwe ya kama ya kwa na-agbakọ